Ichi ọzọ n'ala Igbo ji wee bụrụ egwu onye ọ kara obi. Ichi ọzọ n'ala Igbo, ihe mere o ji wee bụrụ egwu onye ọ kara obi. Mụ na gị ma na ichi ọzọ bụ omenala dị oke mkpa n'ala Igbo. Ọ bụ echichi a na-echi onye wepụtara onwe ya ikwu eziokwu n'obodo na ịbụ onye aka ya kwụ ọtọ n'obodo nakwa onye ga-akwụdoro ndị enweghị ka ọ hara ha. Onye ọbụla nwere ike ichi ọzọ, mana ọ bụghị onye ọbụla ga-ekweta ịsọ nsọ dị n'ọzọ. Nke a mere eji akwanyere onye ọbụla wepụtara onwe ya ichi ọzọ ugwu n'ala Igbo. Ichi ọzọ na-ebute ugwu na adịmasọ, nke bụ anapụghị mmadụ ibe ya ihe n'ike, ejekwuna nwunye mmadụ, ma ọ bụkwa na ịtụ asị. Onye chiri ọzọ tọrọ onye ọbụla tọburu ya na-echibeghị ọzọ. Onye chiri ọzọ kwesịrị ịda na-agọ ọfọ, na-akpọkukwa ndị ichie mgbe ọ na-eme nke a. Ọzọkwa dịka ibe ya bụ na nwaanyị anaghị echi ọzọ n'ala Igbo. Ọ bụ nsọ ala, ekwubuona nya mbụ. Ee, ọzọ bụ ihe eji mara ụmụ nwoke Igbo. Ụmụ nwaanyị Igbo nwere ụdị echichi dị iche iche ha na-echi na-abụghị ọzọ, dịka inyom na ndị otu ya. Ee, ka m jide ya ebe a. Ụbọchị a ga-akpụzi isi, ka akpụgodozi afụ ọnụ n'otu.